while. So once in mutual. Chataka him na giga. Yeah, you na giga. Me not from the line. Why you John Merrick? This you. Chataka na tell him in Grasa. Me not from the line. Keep us on and say, we look to say about our phone. What may be? Get up. What cannot prove the man? Can you teach your family? What do people? Also, get you will say. So get you will be. Also, give you a money. Also, give you a week of us. You need our son. Him, woman. Chosen. Chinonso, he got one more. He got what's on. Yeah, Rakoi. Say one more. What is it? Can you hear it? Can you make him? I can give him a people. I can make my house says no. I can be making her jump. He bubbling for me, but also. I can make it take crazy no wa. Mother, I can tell her. Na ya ni le mere. We rapum. Na o yo ni le na yo bi we rapum. No jam no. Mother, I can make it more jump. Oh no. Bien. Si avec moi. I got. Chigozie na onwe gị. Akụma na inwe ọbara mgbali elu. Biko wetu obi, biko nụ, biko. Ada. Ọ dịghị ka ọ ekwe wetu obi. Mụ wetu obi. Kemgbe mkpụrụ ụbọchị ịtọ gara aga ka ndị enyi ya wee jefe na nna ya natara ya nwata n'ụzọ. O nwere isi kọrọ ya. Kpọnụkọrọ ekwentị ịkpọ ya, kpọnụkọrọ ya nwa nke na-aga aga. Kesi emi akene na se wotu obi. Ọ bụ na nwere ihe mere ya ka ihe ya ekwu. Ajibakwa. Ba kesi kisi ekwu na. Wo bụ ihe ga-eme nwanne m nwoke. Ọ dịkwa ma nya bụkwa ebe ma ka ọ ghara inwe ihe mere ya. Maka na ọ na-ete aka ọtara aka. Sọsọ ngịnị ya. Bụ ezinụlọ ụmụ. O so ya ma bụ ofu nwoke njikwara. Ofu mkpụrụ anya ndị Igbo si na ofu mkpụrụ anya jisi ụgwọ. Onwe ihe nọkọtara mee ya taa. Ịma na ezinụlọ anyị emechiela. Amaghị echi ya. Obodo anyị ụmụ be anyị emechie ndị agbata obi onye gara a na-atụ aka. Ọ bịa ha dị ya. Ọ bịa ndoka n'ebe ndoka bịa echi ya na. Nwa ife ga-eme ya. Nwa ihe ga-eme ya. Nwanne ụnyaahụ ka m gara n'ebe ha bi. Ndị agbata obi agwa m na ọ gwara ha na o nwere ebe ọ na-aga na ọ ga-esikwa n'ebe ahụ wee bata. Ama m ọ ga-abatarịrị. O nwere ihe ji ya. Ihe ahụ ji ya na ihe a ga-ejidekwa ekwentị ya. Oge ozuru ekwentị ya. Ka ịkpata na ọ ya akpọsị nwanne m nwaanyị mekwa ka o si dị ma nna m na-eke o si dị. Afọma ha na-esa na awụ ya ala. Ọ ka ya. Adanne. Kedu? Kobe anya ya n'elu. Ba ọ bụrụ ya, wetu obi ama m na obi adịrị ọzọ ma wetu obi. Enwebe ndị iru ebe a ezu ekwentị m. Eji m ekwentị ebe a nọ kịta. Nwunye ya jiri ebe a ọ bụ na ọrịa aka m ịkpọ unu, ọ mara ezuru ekwentị m. Ezu onye. Ọ ya bụ ihe mere m agwara unu. Ọ nwere anyị bekwa jide m ebe a, ya mere m anatara n'obi. Mana nke a dịgo ma anatago nkịta adịgo m mma. Kịta nwa ka obi m mma. Na-atụ ekwentị ofuru efu. Mmadụ. Nọ. Fekwara ala nna gị nke ọma. Ọfụma. Ebe a. Nwanne m. Mba. Kedu ka ime? Nna.
Nne, ihe na-eche gbasara ụmụ ya niile, kedu ihe dị n'obi? Ka ihe ịchọkarịchara ime? Ife mmadụ, mmatị ya. Ana m eme ya ihe nke na-eme ya, ihe ga-eme ya, ọfụ ha na ọgba ọsọ. Ana m eme mmadụ ihe ga-eme ya, ọ taba ikikere eze. Mmadụ lechara m anya, nwa mmadụ ka m tachara ya afụfụ. Onye mmesi ka mmadụ, onye na-ayọpụ mmadụ, ayọgide na ayọgide sikpụrụ ala, na-ayọ mmadụ ya mgbaghara, na-ajụ. Ụkwana ihe mere, ihe mere nụ, ọ na-atụcha jụnyụ anya, ọ dị mma. Eziokwu mmadụ, ekwefu mmadụ, m ga-eme ya ihe ọjọọ, m ga-emebi ya. Mana, o gasị ihe m chọrọ ime ya. Ama m otu m si eme ya, ama m otu m si ebido mmadụ ebe m ga-ebido. Site ka m bịa ka m na-eto mmadụ ka m mara ebe m kwa ebe m ike ibido mee dis mmadụ ihe nwee nsogbu. Nke a bụ obere ofu. Ịma ihe ọbụla dị gị n'obi, achọ nke ị nọrọ chịkọ obi gị ọnụ, chịkọ mmụọ gị ọnụ. Ịma ihe ọbụla dị gị n'obi ime ya, gwa m. Aga m enyere gị aka ife omume ihe ị na-abịa na n'ụzọ. Onye ọlakụ okwuchago nwa Ucheka, m ga-enyere gị aka kwapụ gị n'azụ. Ụmụ gị n'azụ ụmụ nwoke ndị akwụkwọ ndị a na-emere ebe nkwụ gị n'azụ. Daalụ. Enwere m ezigbote enyi, mụ na-agbalị ala ga-enyere gị aka. Nwoke ahụ ịma ihe ngabiga ụwa nke anyị, nwoke adịrị m imere ọma n'ụwa. Daalụ. Chọrọ moto na ọmụ ọkada ibuga m ụlọ ọgwụ. Ekwusịrị moto. Nyere anyị aka. Nna m kwara adịghị ya. Nna m ukwu. Ele ebe ọ nọ? Ọ nọ n'ime ụgbọala nyere maka ibuju ụlọ ọgwụ. Ya gosi m ya. Kedu otu o si eme gị kịta? Ọ dịgo gị mma kịta? Adịgo mma. Ahụ niile adịgo m mma, nwa ebe na-afụzi m ofu. Ka ihe mee m? Ị ga-aghọta. Obi dị m ụtọ na arụ adịgo gị mma kịta. Ngwa, unu laa n'udo. Wala ya. Wala si ike ọsọ.
ala unu mebiri. Ụgbọ na-emebi, ụgbọ mmebi. Ele obodo moto ụgbọala. Ụlọ la n'udo o gbara agbagazikwa ike o nsogbu adịrọ o nna m onye bụ nwa agbọghọ amarọkwa m tụgharịa moto chụbịa nsogbu n'azụ tụgharịa moto chụbịa ka afọ ya ga ama onye ọ bụ ihe nke anyị na-ekwu na-agbagojukwa m anya ịrachi ịkọwara anyị na sọsọ nsusu ọnụ ka nwaanyị a susu gị igbe nwere onwe gị nsusu ya dị egwu nsusu ọnụ ya dị egwu nsusu ọnụ ya dị egwu ịma na mgbe o susu m ọnụ aghọta m ime na omee nkọ na nlọva m ọ gbagwoju m anya gbagwojuo m n'anya ngwa ngwa osusu m ọnụ anụ ahụ niile adị ka onye awụsa mmiri n'isi ịnwụrụ m onwe m ọbụla dị moto ụgbọala anyị ya ekweghị asụ asụ ojekwaje susu ikodo moto ajaghị ọkụ ụna uche okpuru okwu ka ị ya ji okwu ya akọwa ya ọfụma nna m nwaanyị na-ekwu ọ dịkwa ka ihe o ji nsusu ọ na-eme erika si na nsusu ya bụ ọgbarigbogharị ka ọ bụ ọ bụ ọsọ ịgwọ ya ma idozi ụgbọala iji nsusu ọnụ mana kedu onye ọ bụ kedu afọ ya ọ bụ onye amụma ka ọ bụ onye amansi mgbe ihe mere ọ bịa gbaa mgharị ọ dị nke ọ na nlọ m nwa ghọtara ife na-eme ọ bịa rie m ọnụ gbagwojuo m anya ọ gwakwa ya afọ ya mụ nwee nwekwuo dị ike ịjụzidiri ya ajụjụ jụọ ya nwaanyị gị onye ka ịbụ anụ nne ma ngwa ngwa sị ka anyị chụọ ya anyị chụọ ya ka anyị ma na ya afọ ya anyị chụpụta ya ya bụkwara onye mmụọ dị ya onye mmụọ ya bịa susu n'ụlọ enwe ndị onye mmụọ kpatụ aka efu na-efu ya bụ na ihe ụfụ obi a n'afọ gị kemgbe echi na ọ nago ada ka edoro dị mmadụ ebe a na-akụzigharị na-anwụ akpụ na-agwaghị na ahụ niile anụnwa ahụ niile dị nka nwa nwụrụ ọfụ nwaanyị ibe gị na-emezo susu ehihie ọma bụ onye ekene dịrị Chineke n'afọ gị tata nne o teela nna m kwubido jube ese gị ọ sị mbọsọ ọbụla m fụrụ gị ndị akpọ ya mme ka ọ mara nna gị ukwu nna m ukwu kedụkwana onye wu nna gị ukwu ịmarazi m mbakọ chebe ihe chete mbọsị a ụmụ mbọsị na-aga n'okporo ụzọ ịbụ ụgbọala
ụgbọala nke anyị nna m ukwu n'ahịa ezigbo arụ iwe nyeri ya aka arụ wee dịkwa ya mma echetago m kedụ otu ọ dị ka o si wee dị ụdị arụ dị ya kịta bụ arụ bịakwazi dị ya mma karịa ka ọ dịbu na mbụ ime ihe ọgwa m ọ sị m mbọsọ ọbụla m fụrụ ya mee ka ọ mara ihe chere ka nje kpọọ ya Kedu ụgbọala nọ? Ọ nọbụ n'elu ụgbọala ya batazie ka m kpọọ ya. Keduzi ya? Olee ebe ọ nọ? Okpu. Ị jụrụ ya afịa? Kedu ebe obi? Ibu nọ nnukwu anụ ọhịa. Anụ mpa. Si ebe a pụọ. Apịakwapụ ya akpịrị. Ị jụrụ ha apịa. Ma ebe ọ nọ. Ọkụnye na-ebe nwoke ha aba nwoke a n'anya ka e jidezikwa nke a akọba na mpa anyị mugidere anya n'ime etiti ime abalị gịnị ka ọ makwa nne gị maka gịnịzi nwekwa n'ihe ọzọ na-awụghị ihe gbasara nwaanyị akọ mana ada enweghị ihe ịma anyị nwere ike imenwu otu anyị nwere ike isi chọta nwaanyị a ihe anyị nwere ike imenwu ka anyị chọta nwaanyị a ka a na-efu ya ka ọ nsogbu ka ọ kwụsị ichegbu onwe ya ka efe iche na anyị ga-emenwu nwefe mụ na gị abụọ ga-emenwu onweghị ha anyị ga-emenwu oge anyị ga-eche na onwe ha ga-emenwu maka na nwaanyị ya na onwe ya ịmaghị ya amaghị ya ebe obi ma onye mara ifugodo ya afụ n'anya gị eme anọ ya ọkwa eziokwu ọkwa nke a bụ nsogbu mana ọ bụrụ nwaanyị a bụ nsogbu ihe bụ nsogbu ahụike na ọdịmma mpa m ahụike nna anyị ya bụ ihe dị m mkpa ọ bụrụ maka nwaanyị a maka nna anyị na-enwe ọbara mgbali elu anyị mebiri ịgbarị mgbarị mara ka anyị ga-esi enyere mpa anyị aka chọkwa m ka ihe ọbụla mee mpa anyị bịa ka ihe na-akwụsị ogbu ka ihe na-akwụsị nye nwatakịrị nye nwa agbọghọ nke nyere ya aka mbọsị a na-enye ya ogbu kwụsị kedu ka ime ọ dị mma ịlatezi onye mbụ ndewo enụta m yawa ọ nna m kwubi ya nke a sị ka m kpọrọ gị mbọsị a ọgụwa ndewo ahụgịkwa adịchana m mma ịkwa na m dịzi ka nwatakịrị a mụrụ ọfụ ọkụ ya Dikeh ga-afụ mba ke kwuru ka anyị jee ofu ebe nọdụ ya na ba nkata nụ agara m isi gara aga mana o nwere enyi m nwaanyị na-eche ya na-aga bebi pati ọ ga-awụzi m mbosi ọzọ anyị aka nọrọ nnọọ ka anyị ga-esi ebe ka anyị ga-afụ anyị kpọọ n'ekwentị nye m akara ekwentị ka anyị zie gị
You go no ground, make it you move. Yes. But the back on you. Right. Adieu. Oh, Imana Uwa negative. Ụbọchị na-agba fiam ohu ahụ dịka nya ohu ahụ na-eji nwụdị ya ịgbado ya efe kemgbe ohu ahụ na-esiri m ụmụaka nsị makasị ka nche echiche ka nụọ nwaanyị kpọbata nwaanyị ọzọ n'ụlọ maka na onwe ihe mee na m achọghị eme mụ nwa adịghị ya bụ ndụ ka ma akwụdonwu ịkpọbata nwaanyị ọzọ n'ụlọ wee bịa n'echi gị na nwa nwaanyị ọnụ na mba na-akwụdo nwa mmegbu mmadụ ọ ya kpata m ji wee chere na ewee bunite ha ka mmadụ gị nwa agụchaa n'akwụkwọ na mahadum ife na nna ya ofufe otu mgbe ahụ ebe a nara ihe eji mmadụ nwanne nwaanyị agụchatakwu ọnwa ọbụla ga-enye nwechakwa jefe a na nna ya ya mere a sị na mụ hapụrụ n'okita n'ụlọ abụrụgo nnukwu mmadụ ọkụkọ na-akpọ ha nwa ya na nwa ya ka ahụ ka anụ ama na-ebu nwa ya ọ na-aka n'ahụ ka ọ ya bata nji si na mma akpọbata mmadụ n'ụlọ maka na ụmụ nwaanyị rigo mkpụrụ obi ma nna ha gbakwana na dịka akụrụ aghasazi m ka nkịrịka ọgọdọ n'ebe nwaanyị ahụ ọ ya ka njesi ka akpa ya ka ọnwụ na m onye aka ịchọ ka ịkpa bụ ma onye ka njesi ka efu nsogbu adịrọ ichere mụ na nwanne m nwaanyị too tupu ịnụ ọnwa ka ịgba mbọ fụ onye nwaanyị batara ebe a mepee anya arụ etu anyị fugoro onye ịfụnanya igoro nkwado anyị ebe hapụ gị n'azụ nna aka njisi ka akpa ya bara na aba abala nweta na aba abala na maka uru kwesịrị ịkwado nkwado m ọbụrụ ya na ya na-eme anyị na-eme ya dịka ezinụlọ mana ụlọ m biko anyị amaala onye a ị na-anụ maka mana ịfụbara gịnị afọ ihe onye mana ị na-anụ maka kedu onye bụ ya nke anyị na-anụ maka ya nwada nwaanyị ahụ nwatakịrị nwaanyị ahụ kpọrọ m ihe a na-arịa mmanya ka ndị na echekwa ebe ya n'obi si na ọ ga-abụkwa ya nsogbu adịrọ enwere nsogbu nna m apụ gị n'azụ nsogbu adịrọ daalụ
Kedu ka isi wee mụ na ụmụ ihe a ga-arụ? Ọ dịkwa na mara onye mbụ. Ọ dịkwa na mmadụ na m nwere swag m na-akpụ na. Ọ na-akpụ ya. Afọ m bụ Uchi. Ụmụ m afọ m Uchi. Ị na-anụ ya? Nwanne, ịma na ihe mere. Cheke m just si n'isi. Eru m ala. Nani mana m chọrọ isi daalụ. Mma Maria. Ụmụ ezigbote enyi. Daalụ nọ. Ihe niile ha jicha ihe niile ọma. Daalụ. Ọkwa m gwara ya sị gị na mgbe ọ bụ na ị chọrọ enyemaka m nke bịa na ga-enye m aka ka anyị hụ oso. Angunu kan peru na asụ. Ochuku ọzọ na-abịa. Ọ chọrọ ịkọ gosi ezinụlọ. Ihe m chọrọ ime achọrọ m ifu otu ihu mmadụ gara. Chibu, achọrọ m ofu hara anyị abụọ. Ka afụgodo otu iri aka, kama n'obodo ọ ga-ibe akwa. Afụgo m ya n'aka gị. Afụgo m ya n'aka gị. Mmadụ ga-agbakwana nna ya nke wee zokwu ihe ị ga-eme. Ị na-ajụ ihe m ga-eme. Ị na-ajụ ihe m ga-eme. Ọ gba m ochi mgbagbara ochi. Enwe m nne. Enwe m nna. Anyị na-anwụọla. Sọ ya ka ọghọm ga-ahụ ya nwa. Enyigo, ị ka gị egwu ọkwa gị bụ nwa. Biko ya ga dị. Nne na nuskwe nke na-eme. Gịnị na-emekwa ya nwe? Mmadụ Ndụka chọrọ ịnụta nwaanyị ọzọ. Maazị Ndụka. Onye gwaziri gị Enube ya. Anyị enube ya. Anụ ọkwa m nne m. Enule ya. Iko diskọ nwaanyị ọzọ emekwa. O nwere ike ọ bụ nwa ya nwoke ka ọ na-anụtara dị ọkpara ya. Ada ya nwaanyị mekwa maka nke. Ọ sọpọtụ. Sọ gịnị? Sọpọt. Hey! Ọ bụ na ọmụ abịa ada ya nwaanyị. Mma kwerekwa biko. Mma nkwekwa. Anụta pino gịnị nwanne ka ị kpọrọ ya? Ọ gwara anụta m ga-echida gị ọnụ n'ala. Gịnị bụ pino gịnị? Ba mma akwụkwọ dịka ya o mere. Amara m ya betu nne m. Ị chọrọ ka ọ nụta nwaanyị ọzọ. Hapụ ya dịrị ezinụlọ ndị ọzọ. Ka jee ebe anyị Okay. Ifi. Gracias, Azu. Creo que. We first can see only. If you up by the email, Ujeri, what out the alubi. No, they attack on Abata. Now, if you may not get those Zuna, which are even in the future, in the audio attack. Carl, we fool for one anna. Or go one now. Only the Jibu a child, and daughter. Now I got what the chili of woman. Eh? You get here if you are an annuities. The mom of an idea, one. What if I see him was a big alunu? How can I want also? Tia and annuities. What you mean? You can't say so. Kendi manuna. Ela kahana. Maga aguchukwu. Kedu kam. Kuna kita. Yo mom japiata. Marigam.
Makin. Kalian emang. Oh, yang dia. Ada orang mau makan kita dulu. Oke, nana, kalian. Ada kadang. Ada kawas. Eso kuanya nego kuanya na chigano na hapo. Na nsogbu. Onwanya nyana mmadụ so tupu ọ pụọ. Kezi ya na-eme mmadụ. Osam. Okay. Hi. Kenke ili ruke ugbapulu n'ogbure. Udade kwa. Ude obi adro mma. Okay, bia no na bia kamalo. Kamalo ife me. Agbono na akirika. No bia adro kema no bia. Obuni mana ni kam se baba no no. Kedi fo. Na afuni le ntara amni. No da ni kamale fo iwe na ata kwa vo. Na gini. Hey. Nke a erughị dị ka Ewuzie na ọgbụrụ wepụ kedu ife mee gwa m ọfụ ntabasị nsị anago m akwụkwọ m aka tinyere ọkụkọ kedu ife melụ na-esi akwụ ịtabasị isi kwa aka tinyere enwetụrụ kedu ife obi ya melụ oke gwa m ka ife mee ude oke nwoke m nwa bụ oke kpọchara aka tinyere ọkụkọ Igodu nwatakịrị nwaanyị a ekwensu a nwatakịrị nwaanyị a bụ Uche ịma na Uche nụ Uche nke enyi nwaanyị nọ nke sị gị na nchọrọ ịnụ eweniwo kedu Uche nke ị na-ekwu maka ya ọ dị mmadụ na-abụ nchọrọ ịnụ n'azụ Uche ị na-asị m ọ dị mmadụ na-abụ ọrụ ogbu fiboy ka ịbụ Uche dis Uche kedu Uche ị na-ekwu maka isi m Uche nke m zụrụ n'akwụkwọ afọ niile ntacha ebe nwatakịrị a nọ Uche nke anyị na-agwa m maka ya ịchọrọ ya nwatakịrị anyị na-aga ibute idonye iburu ị na-adọnye ọ bụ ọzụkwa mmụọ kedu ihe mesịlụ nụ gba m ụkwụ ụdị ọ bụ ọzụkwa mmụọ nwere gụnwa bụ mmadụ ma ọ fụ ntara ebe nwa anọ ụwa niile ma egolu m nwa anụ nwa akwa nke mbụ mgbe o nwetara admishọn na mahadum nwa nyere ya ego ya
Ya bụ nke Igbo. Wee kwụọ ụkwụ nne dị na ya. Wee rentikwuori ya ụlọ. Wee gopụzieri ya moto nke ikpeazụ. Ya ka nwa mesịrị ife niile a wee sị na mụnwa na ọ chọọzi m na ọla ọbụzi m ọkwa ya. Chelo. Okay, fine, Bobo. Ana m ajụrụ gị ilu na biya ọ sị gị na ya chọrọzi. Oyi ọgwa m dị ife a. Okay, ịmana ife. Ịmana inwere uche. Oge nna agwa gị maka nwatakịrị nwaanyị a ibute nke agwụgwụ wom itinye nri na ịpịatakọta n'arụ ya mkpọ ọ gị sị gị na nwatakịrị nwaanyị a ga-awụkwanụ gị n'ana esi m rapụ ife a ude rapụ ife a ọ dị ka sị na m amara ihe m na-ekwu ọkwalago gị n'anya ọkwa ịfụ gị ihe a na-agwa gị maka na ọ bụla n'ụlọ nke a ngwara gị mbụ ife aka emerọ gị arụ adịrọ gị na nwanne gị nwaanyị ka ọ nọ n'ụlọ ihe ego ngwụrụli ya akwa ọ bụrụ gị akwa ka ị ya akwụ ọ bụrụ akpụkwụ a na-agba agba ka ị ga-egotere ya na iburu ego na-ebunye ọ dị ka ọ dị onye na-achọrọ gị kịta ya ihe nọzi ebe a na-agwa mbụ nwee njikọ eri na-ebute ekwentị kịtị kpalacha gị aka ngwa gị mana ekwentị ka ngwa gị nke bụ okwu ebe ọ bụ na osigo etu a dị kedu ebe ịchọ ka eme ya bụ nwatakịrị gwa m ude mmemme nwa ife ọkwa anụmanụ a mmemme anụmanụ a ife mmesie ya ọ pụta mbọsị ọzọ o jiri ntị n'ebe akpọrọ oke ọzọ makwa nwa achọrọ m ime nwatakịrị a ife nya ife na-akọwa bụ n'ịchọ ka ata nwatakịrị nwaanyị afụfụ ka ịta anya afụ tama anya afụfụ ka ọ kwụọ ụgwọ nji ya mana mala amalụ na o nwere ụdịrị afụfụ ịtakatalụ nwatakịrị nwaanyị a ka ihe niile na-espendịla ebe ọ nọ ma ego ma akwụkwọ ịzụrụ ya ma moto nwe igotere o nwere iri mekete ka ọ na-chi etezi ya azụ ntịgarịkwasa m mana nsogbu adịrọ mụnwa bụ oke nwa m uche nwa m mụnwa bụ oke ife nwatakịrị abụ uche na-ese n'anya wee sị m na ọfụ ọzọ m n'anya nsogbu adịrọ mmemme gị ife mmesie gị n'ụwa gị ọzọ ife onye na-akpọ oke ị na-akpọ ọzọ nne biko gaa wetala anyị nne o None. ¿Qué menú? rice. Bueno, está cuidado. Usted fue legua. Ele foi também. E isso. Ele é o que se não passa não. Cuidado aí. Eu não tocar nele. Isso pode ir. Okay, get one. Okay. Dalo. No. Vamos, Juan. Okay. We are what you know the man at Korea. What can for man? Okay. I am Madi. Madi. We are what you know. For No, good. Good, it's about that. Yeah, but I never. But you tell us something.
bụ nwere mmanya ahụ ka ọ bụ ego ego ọrụ mma chara ya ahụ ọdị ahụ foto jus ọ bụ foto jus ma uche ya agbaghị eziokwu ndị tiri mmadụ ha gị n'anya nke rinne afọ nke n'anya rinne mana ebe isi n'obi gị dị ebe ọzọ nsogbu adịrọ ọkwe ma ọ bụ na mmiri na achọkịta abụ na nkwado nsogbu adịrọ ịghọta jọs gaba n'iru bụ nsogbu adịrọ na-aga Uche, ay. Wanda tutakwano, chitano. Quando morre, malah kita makan. Coba bro, apa minggu? Ada habis. Oke nenek. Ngomong. Ada yang saya buat ngomong. Ay. Okay. Ya dong ke pala pokoknya na aru ada kwa. Ụjọ na-atụ m. Hey! Alụme, nsogbu adịgo. Hey! Nsogbu dị alụmelụ. Kedu alụmelụ nụ kedu nsogbu dị? Ọkwa Uche na ya asị na ọ chọrọ ịnụ ya. Onye ihe esemokwu amụ na mmenụ mmechakwa ya, onye ozu wee sị na mmee ya. Ini mu ini ito, ifat na meto. Ito na meto.
I'm here in menu. Which you can. You make it we all the Mamma. What are coming in name? What would you, Mania? What are them? Jerugo. No, no, Quibin. Get I say one people. I know Anna, water for. What time? No, now pushing the motor, now pushing the Okada. One didn't push rain. We are flying. Eh? Ina fún ẹ. Kí ni eku? Àwọn taran kora. Ifa melo no ji ku to ti bi mi a wo no we fa na le po ade. Ora ta lo po. Ya ni fe me na le po da. Ni tu ade kita. Loro ngba na nwe ke ko se lo ni. Akuna ngogo, ni ko se mo. Ai bo mo. Chelu. Ai bo mo. Onwe ga fún wa ni. Onu wa we na fún ani. Eh? What happened on what? Give me a friend. If I'm alone, that I be familiar. When I'm one wine, you get a lot. Very good. Mana, any line, you're not yet off. You go live one. And you work with it. I do it in the tata. It was no guitar. And I for it in the phone, love work, I jump on. Mama school no ngabi owoso. Biko. Ai chori bia. Maka kedu nnukwu ya ka ncheta ha mfuru ebe anyị na-aṅụ mmanya. Ai chori bia. Biko. So mgbe otu ngwa nwoke nna m mụta. Biko. Solu na anyị. Agwakwalụ ngagwa chelu chee ka ngwa gị. Ibe anyị na-ebe achọrọ kwa m ya. Agwakwa ngagwa. Mbọsị ịbịa ebe a na-akwụkwọ gị okwu asị na m achọrọ mbiri tọpa nwatakịrị nwaanyị ahụ afọ na-achọrọkwa nkwụsị kịta ị nwetegoro ihe ị na-achọ ị bịa sị m na ọnwụrụ daa nke nwaanyị nwa daa ngwa nwere ọsọ ịbụ odogwu nna ya na m ịtọ dị anyị na m ịtọ na ya na odogwu ka ịbụ ude asị gee ntị ebe m gburu ọchụ ihe a bụ dịkwala ihe ị na-achọ na ukenu ka ịbụrụ n'ụka ị na-asị na igburu ọchụ akọwarụlụ nga akọwarụ bifo anyị ejebe mana eze m agwa m na aya anwụ achọrọ m ọbụgodu na aka nwe ofu aka ma ụlọ ọkpa chere wapụ mpịanwụ ụkwụ na mpịanwụ aka ibe gara aga wee babala aba abago ihe kasị mkpa bụ ihe ị chọrọ ime obi na inweta gị ị na-asị na eze mmụọ gụrụ asị gee ntị ebe m gburu ọchụ ihe a bụ dịkwala ihe ị na-achọ na ukenu ka ịbụrụ n'ụka ị na-asị na igburu ọchụ akọwarụlụ nga akọwarụ bifo anyị ejebe mana eze m agwa m na aya anwụ achọrọ m ọbụgodu na aka nwe ofu aka ma ụlọ ọkpa chere wapụ mpịanwụ ụkwụ na mpịanwụ aka ibe gara aga wee babala aba abago ihe kasị mkpa bụ ihe ị chọrọ ime obi na inweta gị ị na-asị na eze mmụọ gụrụ ọkwa nwatakịrị nwaanyị a bụ nke mere gị ego abịazi gị n'akpa moto ị nwere ọzọ agụụ na-akụ nwanne gị na-akọ ebe anyị na-akọ ị kwesịrị na-amanye elu na-amanye elu n'ife ọma mere na ndụ ude afọtakwa gị mmiri ọ dị mma ọ ka mma na afọta nwa bụ oke abụmogbu mmadụ Get echezina gị echebụzina nwoke na ọ nwere ife na-eme na ọjọọ na-atụ m ime ọma ụta na-eme gị n'ụzọ na bịa kirize m ka jego bịa ụzọ gịnị bịa ebe na-abacha ndị ire
No. Etu ono de kita ona adịghị etu mmadụ si adị. Ife ọbụla unu chi mekịta unu ga-eme. Unu chọọ jigolo ife unu ga-egolu unu ga-eme ife niile a na-eme eme mmadụ na-eme. Unu ga-analụba unu ndị bụ unu afụ unu ife niile ga-adị mma. Mana inwe ife nchọrọ egwu unu. N'ụbọchị a n'ugwu unu. Ife unu na-achọrọ dịka bụ onye nwere ike iwupụta unu kwuru. Unu ga-ezelu nwoke ọcha anụ bụ onye kpatara ife unu jiri nwụ. Maka ọ bụ na onye ọbụla achọpụta na ụlọ anwụgo mbọsị ọbụla ijesi ya nọnata ọ bụ na onye gị na ya nọ mgbe achọpụtago na enwe ife menụ ozugbo ọmara bụ oge unu ga-anachi ebe azụ ndị unu amapụtazikwa ọzọ. Onye a bụ Wado okay? Elola? Ọ dị mma nnọọ. Ọ dị mma. Bọdị nwekwara onye ọbịa. Onye ọbịa kwa? Kedu edizi ya? Amaghịkwa m. Onye ọbịa nke a na-eme. Ka ekwana ebe ọ nọkwa? Ọ nọ n'ime ụlọ. Ugbo ole ka m ma agwa gị? Na ọ bụ na onye ma ọbịa ebe a ịkpọrọ ka ọ baa na be anyị. Ugbo ole? Mana mgbe ọ bịa n'ebe ọ kpọrọ m afa. Ọ sị na afịa bụ gịnị? Amara m mana na ebe a. Ka ihe na-emezi? Ka ihe na-achụ ya? Onye ori na onye omekome na-eme ọfụ ikpe na-agba ọsọ. Ọkụkọ nyụọ arọ a na-achụbi ọsọ. Brother, okay? Ka ihe na-eme? So n'ụlọ dị ya. Ihe a bụ nlọ. Onye ka ị na-asị agha egbula gị? Ihe na-emezi? Ọnọdụ echichi, ọ bụ ihe mmadụ ama akwụkwọ n'ụlọ ahụ. Mba, brother, ka ị ga-agwa m ihe a? Ka ihe bụ ya na-eme? Ka onye bụ ihe a? Onye? Nna, nsogbu dị. Ezigbote nsogbu dị. Ezigbote nsogbu dị. Oke. Kedu nke bụ na nsogbu dị mgbe ọbụla gị na nsogbu. Ọkụ ụbọchị chifopụtara nsogbu na adị. Kedu ihe ọ bụ? Kedu ihe bụ nsogbu kịta? Kedu ihe ọzọ? Ude. Afọ m. Nsogbu nke a ka nke a na-enwe bifọ. Nsogbu nke a. Nsogbu nke a. Ude. Nsogbu ka ntị onwe m n'ime ya. Gwanụ m ihe bụ nsogbu. O nwedịla ebe m na-eje. Ka ebe bụ nsogbu. Oke mma agụrụ gị bụrụ onye ọzọ.
maka ọrụ gị. Nwata nwoke anụnwa nke ya na uche nke achọghị ịnụ uche nke anyị memi na arụ nwụrụ anwụ nke igburu. Nke anyị bụ ọ bụrụ nke mbụ na onye na-aga dịka onwe ya ọzọ. Nsogbu adịrọ nke anyị gburu. Chebere ife kedu ife melụ? Asị nya niile etiro m ụra n'anya m na-aba arụrụ m ụra abalị mmeji ya ka nlalụ ụra onye ma na-afụ m nwata nwoke ahụ ọ na-achụgharị m ọchụrụ mgbada mmepekwa anya ọchụrụgba m ịna-anya na ị gaghị n'ebe m bi na a na-afụ m asọ onye na-ese gị mgbarụgbada apụ agaala ọ bụrụ ihe ndị a kwesịrị ime gị ka ị na-akụja dịka nwoke odogwu ka ị bụ mana chekwalụ ihe ndị ị na-akọ ọrụ m kịta ihe ndị ị na-akọ ọrụ m ugbu a ihe ndị ị na-akọ ọrụ m ọ kwesịrị ekwesị eziokwu ka ị na-agwa m na ya bụ nwatakịrị nwoke na-atụgharị gị ihe m na-agwa gị na-anya m anya ọ dị ka na-ọrụ abalị asọkwa m na-agwa gị ama m ihe m na-ekwu nwatakịrị nwoke anazikwa na nwụọla ọ naghị akpụ nwụọ mmiri tọgbu iko mgba nsogbu adịrọ n'anya enwere ebe m na-eduga gị mana ị ya abịa naba o nwere ebe m na-eduga gị ị na-anụ ihe m na-ekwu o nwere ebe anyị eje mana ọ ma bụta maka na o nwere ebe m na-eje ebe a m na-eje mbata m ga-abụ n'uchichi anyị mbata n'uchichi ya m ga-edinele anyị mee gịnị zuo ike kata m ụtụtụ mkpọrụ gị anyị jebe ebe a butuo mmụọ gị nwere ife na-eme agwana m otu a amakwa m ihe nna-afụ rapụ maka ebe ị na-afụ ụjọ atụ na gị bịa ka anyị pụba ndị si ebe ụtụtụ bịa ka anyị pụba rapụ ka ihe na-aga n'etiti gị na nwoke anyị na n'isi ugbu anyị onye na-aga n'etiti nwunye ya o kwefuru ya onye na-aga n'etiti nwunye ya ọsọ nwe ihe na-aga n'etiti nwunye agaghị ịkpọ ga-aga ebe ahụ mana onye na-aga ọ na-enye m nsogbu sị ka mkpọrọ gị gaa ebe ahụ ọ kwụsị inye m nsogbu ọ naanị ihe mere na onwezi ihe ọzọ mere asị chere na machọta nke bụ eziokwu ọ naghị ayọ gị ka gị na ya yịba kama gị na ya ayị umechi ịchọrọzie ịkwasịghị na owu onye ifunanya sị gị kpọrọ ya bịa ewe kpọrọ nje onye anyị si ogbu anyị asịkwasị amụma wee mee ihe mere nwunye ma amadị ihe na-emedu ụgbawuju m anya rapụ m aka ịkpọrọ m banyere nka ọnọdụ ịkwadoro uche imere m wee nwụọ ọnwụ n'oge erughị eru uche abụrụ ezigbo ndụ ife anyị bụ kịta bụ ndị nwụrụ anwụ na-aga ije ọ gị kpatara ya mụtụsịla aka ọzọ gee ntị ka m gwa gị bido taa gaba jebeziri oyi achọrọzi m si n'ilu pụọ pụọ n'ilu tupu mee ife gị taa Hai. Hai. Merugo malo. Echem debe ezigbote mmadụ. Echem ezigbote oyi m ka ọ bụ. Hai. Negodu m anya. O megidego m.
lagide m nwe bụrụ ogbu mmadụ. Hai! Kedu ihe nji wee daba n'ụdị ọnwụnwa? Kedu ihe nji daba n'ụdị ọnwụnwa? Hai! Nke kazi na-agbakazi m isi bụ na udukwu ozi m gosizie m nwa dibịa nwa ga-eme ka nwatakịrị nwoke a kwụsịchigharị m na nlọ. Hai! Hai! Kedu ihe m na-eme? N'obi adịghị mma n'obi adịghị. Ọ bụ na ime anadị ka m si ebe aba n'ụlọ. Kedu ifo? Na afọ niile nta na m n'iyi. Nọdụ anị ka mmala ifo iwe na-ata ya bụ abụ. Ọ na-agị n'iyi. Hai! Chekwala, chelu ka njọ. Nke a erughị dị ka ewu si n'ọgbụrụ wee pụọ. Kedu ife mee? Gwa m. Ọfụ ntabasị nsị anago m n'iyi. Akwụkwọ m aka tiere ọkụkọ akị. Ude. Kedu ife melụ na-esi akwụ ịtabasị isi kwa aka tiele enwe tụrụ? Kedu ife ọbịa melụ? Oke. Gwa m. Ka ife mee? Ude. Oke nwoke m. Nwa bụ oke kpọchara aka tiere ọkụkọ aka. Ana m ajụnụ gị ilue na biya ọ sị gị na ya chọrọzi. Oyi ọgwa m dị ife a. Oke. Oke. Ịmana ịmara ife. Ịmana ị nwere uche. Oge nna agwa gị maka nwatakịrị nwaanyị a ibute nke agwụm ibute nke agwụm ibute nke agwụm wom itinye nri na ịpịatakọta na arụ ya mkpọ gị sị gị na nwatakịrị nwaanyị a ga-awụkwanụ gị n'ana esi m rapụ ife a ude rapụ ife a ọ dịka sị na m amara ihe m na-ekwu ọkwalago gị n'anya ọkwa ifu gị ihe a na-agwa gị maka na ọ bụrụ na ịnụrụ nke a ngwalụ gị mbụ ife aka emerọ gị arụ adịrọ gị na-enwe nne gị nwaanyị ka ọ nọ n'ụlọ ihe ego nrolu ya akwa ọ bụrụ gị akwa ka ị ya akwụ ọ bụrụ akpụkwụ a na-agba agba ka ị ga-egoteri ya na iburu ego na-ebunye ọ dị ka ọ dị onye na-achọrọ gị kịta ya ihe nọzi ebe a na-agwa mbụ nwee njikọ eri na-ebute ekwentị kịtị kpalacha gị anya ka m gwa gị mana ekwentị ka m gwa gị nke bụ okwu ebe ọ bụ na osigo etu a dị kedu ebe ịchọ ka eme ya bụ nwatakịrị gwa m Ude mmemme nwa ife ọkwa anụmanụ a mmemme anụmanụ a ife mmesie ya ọ pụta mbọsị ọzọ o jiri ntị n'ebe akpọrọ oke ọsọ makwa nwa achọrọ m ime nwatakịrị a ife nya ife na-akọwa bụ na ịchọ ka ata nwatakịrị nwaanyị afụfụ ka ịta anya afụ tama anya afụfụ ka ọ kwụ ụgwọ nji ya mana mala amalụ na o nwere ụdịla afụfụ ịtakatalụ nwatakịrị nwaanyị a ka ihe niile na-espendịla ebe ọ nọ ma ego ma akwụkwọ ịzụrụ ya ma moto m gotere o nwere iri mekịta ka ọ na-chi etezi ya azụ ntịgarịkwasa nwa Madu.